unu enenegokwa egwu ọlakerepụtụ onye uwe ojii anụnwa unu na-afụ ebe a o wee bụ na ife nwaanyị na-echigbu chikirichi ụmụ nwaanyị amụlọba ndị oji aka eje agha ọgbụkwa niile debe onye bụ ife onyonyo ị na-eme isikwa ife bịa ka nke ọrụ na anọta aka alaeze wee bụ na onye unu na-afụ ebe a bụ onye uwe ojii unu fụkwanụ ka oyi yunifọm ndị uwe ojii amakwọ m na ọ na-anụ di ka ọnwa agbọghọbịa ka ọ bụ o wee bụ na ọfiisi ya unu na-afụ nọ na ya ife a na-akwọ n'ọfiisi a bụ ịkwọkịrịkwọ lawaayị ọlatụ ndị ọla n'iyi ọfiisi a unu na-afụ ebe a ife a na-atụ n'ụtụ ọtụ n'ọfiisi a odoghọkwa ịka akọ o wee bụ na obokwa onye nke ọ kwọrọ tata ka ọ ya kwụ echi difre na ụmụ nwaanyị ka nwaanyị unu fụrụ ebe a ji wee na-eti egedege wee na-etife mmanwụ nya otiri felo mmanwụ bụ ife nwaanyị unu fụrụ ebe a bụ o wee bụrụ na otere ndị vidiyo egwu ọlakerepụta onye uwe ojii unu na-afụ bụ ife na wee na-efegharị n'ihu akwụkwọ ofelusi na WhatsApp pụta ofeba na Telegram wee fegide wee feba na fonu mo wee negide ife nke unu fụ ọtụ nwaanyị a unu fụ ile ọtụ nwaanyị a ama na otu ejuna ka mma akpọ ya ka ọ gịnị ka ọnụ ka eji wee migide ya wee mepụta ife nke a o wee tozie ogologo ka ọnụ pesụrụ o wee werezie ya wee na-echi ụmụ nwaanyị ibie n'ọkpa ama na n'ọkpa kava na-echi ya onwefa ka ọnụukwu onwefa kava na-echi ya ka ọnụọtụfa kava na-echi ya maka na ọkpa onye nke ọzọ ọ na-echi ya na ya amaghọ na ọdụ n'elu Jerusalem ka ọdụ n'elu damfra ya ovu Ọnịcha ka ọdụ n'elu ugwu Njaba ka ọ gịnị amaghị ebe onye nke a debere ọkpa ya maka onye nke ahụ na-acha ọcha o wee na-echi ya ife nke a nke ahụ wee na-etiri ya mkpu ọtụ ewo ife ndị a na-eti n'ọfiisi ọfiisi ndị uwe ojii nke a efe adọzikwa na nke ikpeazụ ahụ fana bụ wee nọrọ ebe ahụ wee na-akwa ịkwọkịrịkwọ ka ochikirichike a na-echi ife nke a maka na afọ ọkwọ nya onweghọnụ amụ eji echinu ha amụlọba na okuku mba ka ọkalọtụ kava ji echi wee were aka adịcha ka aka enwe aka agụ mgba agụ wee na bọtụ unu ya aghụpụ onwe unu mgbụrụ afọ bọtụ unu ya agụnye onwe unu ọya kanta n'ime ike ebele na-emere unu witi mgba anụnwa unu na-ebucha n'aka dị ka mgba agụ o wee bụ na nwaanyị unu na-afụ ife ahụ ya na-eji ka unyi eji echi azụ ite ọkwọ were ya o wee na-echi ya ụmụ nwaanyị ibie nke a ga na-aṅụ ọ na-aṅụchara ma chucha nwee ife ahụ aṅụfọ n'ọfiisi ma nke dị gịrịgịrị ma nke buru ibu ma nke nwere ukwu ma nke nwere ala nya onweghị ụdịka ụmụ nwaanyị ya afụna ama nke ụmụ nwaanyị ahụ si ahapụ ya nwaanyị agbanye ife onyonyo n'ọfiisi na-esefa fanọrụ na-ezuzugharị na-emegheri onwe nke dị ka nwa agbọghọ ka ọ na-anụ di achọọ m itinye ife onyonyo ya n'ihu akwụkwọ ka ọ ghara ịbụ na na-akpụta ya afịa ma ọ bụ na ọ nụrụ di ya achụghị ige ya ezi na-asị onwe ka ibe nka mụ na ya bi n'ụlọ n'ọkwa ụdị ndị a ka ọ ya bụ nwoke jecha bata na-atị nwunye ya gbapụta ya ka o tie nwaanyị atị ya gịnị na iti na-awụ ya na afọ na-arụ ya nwoke ahịa ama na onwe ka ibie ka ya na ya bi n'ụlọ oche na nwaanyị ka o jee nụta onye ama na ọ na-achọ nwaanyị ibie ya gbu egwu ọlakerepụtụ na ya bụ nwoke atụghị ya n'anya na ọ na-abụọ na-afụ ya ka ọ na-abata ọrụ maọbụ ọ na-abata afịa ụdị ya ka ahụhụ na-abata ụdị ya ka ọchịcha na-abata iwe na ọnụma na-esu ya n'ahụ maka na ọ fụrụ ya mana ọfụ nwaanyị ibie ọchịa eze ya chịa ọ na-enwere aṅụrị ka bebi mmụọ nsọ iche na ọsọsọ efe ụtọ nwaanyị ihe amarị na fana abụ na-agba egwu ọlakerepụtụ n'azụ ụlọ na fa na-eti onwe fa mmanwụ n'azụ ụlọ wee bụ na onwe nke mmadụ tendere m nnene ịfụ nke a ịfụ na ụmụ nwaanyị na-agba mmiri ifefa megidezi onwe fa gbawa mmiri bụ ife ma ama agwọ fa wee were ọtụ fa na-abụ wee na-echikọsi ọnụ wee na-echi onye nke a na-eti onye nke a na-eti ife ebe fa na-etiri onwe fa mkpu otu ebe a ife nwa na-afịọ n'elu akwa ha wa nnefo nnafo ogiri gbago otiri gbada ife akafa tigide ife na-anụ obu fee were aka na-achị na eju na fa kpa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  achịgide ewere ọnụ tinye ebe a ịkwa m anamị Chineke bekwara m ebere amịcha pụta ụtụtụ a na-adụcha ihe amanụ mmiri ọtụ na ọya dị n'otu kochisiri fa akpịrị iche na otu ụkwara na-akwafe ụdịka ụkwara anụnwa na-akwa pastọ Emos eji wee hapụ ya na nga ihe amanụ mmiri ọtụ kochisiri fa akpịrị ọkwọ ka unu wee na-afụ na ife dị na nwoke dịkwa na nwaanyị maka ụmụ nwoke anụnwa na-atụrụ onwefe otu amụ fajide onwefa fa na-esewasị ka sewa a na-akọ nke Bobrisky na Jezi Brown na ndị otu ya ma ndị na-anụ nwaanyị fa hapụ nwunye fa na-amịgharị na-epiogharị na-achọ nwoke ibe fa ya ewunye amụ n'ike ntu a ka ọ dụkwa na ụmụ nwaanyị fa na ife dịkwa na be oke dị na be ogene ọkwa ya ka m fote ka m wetara unu
na ọ bụrụ na isonyela anyị na Telegram ijekwa n'ebe a ka ịfụ ya bụ ife ka ịfụ ndị na-eji onwe fa chikirichi